Nam. Idaga. Ademoy. Ka abịam na nke gị na nwere ihe m si mem na gị ka mama m jụta maka gị bụ eji mara gị nna m. Aha m bụ Ugwu Lazarus Atamadankwọ. Atamadankwọ. Ide afọ ole nwọcha? Ide afọ ole nwọcha? Afa. Amagbute. Gbute gị. Amagbute. Ana ndị na-eshek na-ekwu onye ọbụla ụgwọ mmadụ gburugburu ụzọ ebo nọ na 100 rand. 100 rand. Is 100 rand? Onye maka mgbe igwurube izu bịa na ijeri bag wali jekote jegbute. Jegbute. Una second one. Anyị ji ozu edem. Jegbute chile. Mgbe anyị bụcha obere ụmụaka ije lọchata ịtụtụ ahụ ehume nke ebere tigbuo onye maọbụ ọnụnụ igwe. So na ịma na mụ ejedị m akwụkwọ bịa chekonu ole eme ihe ezemụdụ. Ka ọ mara m ga Nsukka si je bido ogo si je gị konu. Na-adanụ gị n'elu. Nsukka asadu idekar mun. Okay. Como se botar com conhabo. Nsukka bidoro. Nri. Onye nri bịara na-akọta ndị Nsukka. Ya bụ onye eze nri zụpụtanye ka eje gagharị obodo ka maka Nsukka dị. Ya bụ o wee bịa onye ọbịa benye bụ eze ụda n'nguru ewe kpọkọ ndị mmadụ okwuche ya. Then eze ụda wee na-asụ ndị hetu abịaghara ihe nwegịta oje. Onye nru eweta Chimeka n'ikpa ịtanye anya ma na ịtanye kunu na-ebugara isi akpa na anya ịtanye tenke eshu tenke ewu Chimeka weta ọjị sa ya ile meleke me onumeja doi asa ọjị debo ọba ọjị we ọjị tagda tacha ọsẹ ni aga alakọ ni ejejeje lasi ni eja agagharị ọzọ na nwa ya na obenye gaba onye isi Nsukka ana onye gị na-esote gị onye ha wetara ọjị. Ya bụ asị na ọbịala ọnọwere nke a nọchara la na-abịa ọzọ sote harmon wee kube ụzọ kpakade bịara na Nsukka. Mgbe ọ bụ na ọ lachigo me ezu ụzọ na-aza na ya ji eso ebe gị nwetagoro mbedo ya obibi na ya ji eso o wee kpọrọ ezu ụzọ ya ta na nke ahụ bịa kube ezu ụzọ n'ihe na Owerri. Ya bụ kenushede mana a na-akọta n'anya n'eri nye buru je gara ji gara wee nweta je na nkata gara. So ndị gara wee hụ na o nwere onye bụ gbara ji mkpabe kedu ya na-eto bụ
ya na-etobe n'ụdị ata Onoji ata. ya bụ enweghị utegide ebe mmadụ wee bụrụ na nke nye bụ ịka ka o ji arụ agbụ mmadụ akọrịta etu o si wee gba dị mkpa ọ bụ ka nri jere de bụ ka eji wee cheji eha anya onoji ata wee na-akpọ asado ata wee bụrụ asado ata so n'etu aka anyị na-egarachi wee shiri according to them maka na ihe ha bụ mụnụta na ọ bụ na m so ekwu ihe a m na-ekwu mgbe ahụ Nika dobere ngwam. ka m dobere nna m bụ ndị kọchara Ya no Nsukka shigi garishi. mbao Nsukka eshighị gara na ọ bụ from nri ahụ ka onye rijere de na Nsukka shi wee shiri ya bụ na gara ọ bụghị na Nsukka shi gara bịa No ribe shi jalata. ọ bụ nri bụ mgbe onye iri bụ onye fara ebe a mụbagharị mmadụ wee nwetacha ka ị gara na Nsukka shi wee shiri Ndị gara na Nsukka na ndị Igbo shi na ọbụghị na Nsukka shi gara. Na Nsukka shi rijere. Nsukka eshighị gara abịa na ọ bụ maka na nri bụ n'Igbo banye ebe a ọ bụ na ị na-eje nri na iruo na Enugu Ukwu ịhafụ around about dị na Enugu Ukwu nke a jebe Ọnịcha isi o nwere ụzọ oyibo siri eke ekpe wee baa na nri ebe onye isi Igbo according to etu a na-akọwa n'anya Mbụ ọbụ Nsukka shi na ọbụghị gara. mba Nsukka eshighị gara Nwere ike ịkọgbu na emegburu mgbe ndị shi gbuteli. Gịbị nwere ike ịkọgbu na emegburu mgbe ndị shi nọ. Ela mgbe onye nri a bịara na ihe ọra na-egosikwa anyị bụ na from nri bịa na Nzwe yachara Enugu niile bịa na n'Ọchịma kwuru kpata n'Ọchịma from Ọchịma bụ onye isi Igbo banye ekubanya Ekebe bidoro. ya mbụ oshi bịa na ha eshi nri na-abịa n'ọnụ Ọchịma ahụ from Ọchịma ka ha ji eshije bịa Nsukka Mgbe shi jalata Nsukka. bịa Nsukka ihe a bụ na mmadụ bara ụba mme from ha bụ ndị nri bụ ndị na-eji ha ala ka ndị ụba mmadụ ha nwere ha na ọ bụ akwaliri ka nlata na ọ bụ abịa ebe a dịka m sikwa n'oge na eze ụda bụ onye ọkụbere benye bifo akpọkọgide ndị Nsukka ọkọwa m ije mgbe kpata na ọ bụ onye nru wetara ọjị ka onye ngwuru ya na enweghị ọjị ụdị ọjị ya ji awa ndị ha nwe onye nru wechi mee ka nyeta ịsa ọjị nka lemleke ma ọjị nka ji adị ma lee ya gbachisa o nwere ya ọzọ ọjị bụ ọjị
so n'etu a ka ọya dị ọzọ na-abịa onye alụ ka dịka a na-asị gị onye ngagharị na-ejikọta ka obodo ọdụ ọya aja n'ọzọ site harmon bịa kwube ụzọ kpakade si etu a gbọrọ ịzụ ụzọ bịa na Nsukka kwube n'ihe n'Owerri. Nwere ndị ha na Nsukka lụrụ ọgụ mgbe ndị si ndị ha na Nsukka lụrụ ọgụ nwere ndị ha na Nsukka lụrụ ọgụ alụgbu ego ma ọ ga-agwụ na oyibo eburu ala egwu egbe ga-ekwu ego ka ndị ji egbete ndị nwe gbetere ihe isi agụ ji alụ ndị nwe gbetere ihe isi agụ na ndị ọnwa karịrị okenya azọkpagịrị ndị ọnwa na ya bụ ihe na-evute ọgụ. ị kakwutere ya mgbe ndị ọcha bịara ka ọka n'unu mgbe kụzikọ n'unu maka baịbụl mgbe ndị si akatara m anya na ọ bụrụ dịka ndị ọcha jiri bịa bata n'ala Igbo na ọ bụ na orimiri Ọnịcha bụ mgbe a na-enweta ụmụ Ọnịcha jee na nwunye na-egwu nwunye wee kwudo ede ndị achị na-emunye fụta ndị akago bụ gbarịrị na ha hụrụ ndị mmụọ nke bụ na-emunye na onweghị mkpụsị ọkpa onwere mkpụsị aka maka na ha na-akụ ise sọs ọ bụrụ na ndị kara obu ka ha kpọrọ m n'obianụ bịa na ya bụ mmadụ na ya bụrụ mmụọ kunu gosi nyebe eze Ọnịcha wee kpọrọ wee duru ndị hụ ụmụaka ahụ wee duru ndị hụ jebe onye eze ha bịara ịkọ ọnụnụ ka omenala sikwuru na omenala karịcha omenala ha chọrọ ka ekwe mmanụ gị ka ọ kwụsị bụ iji mmadụ kwa ozu na igbu ụmụ ejima maka mgbe a na-ahụ onye mụrụ ejima na-apịgbe na ha na mimaghohojadị mimaghohogadịko na-apịgbe na bujelibe ha na ọkọchara den site mgbe ahụ wee hafụ onye mụrụ ejima isi ka egbue ọ ga-abụ onye mmụọ ejima ọzarị mama ejima rute n'ikpeazụ anyị na-enweta mama ejima ịtọ dị mama ejima ise. ha bịagbulara bịara kwụsịzi ime ihe efugbu ha kpọghachara ha lara wee kwụsịzi ha so ọhọba eberigo na nkọwa n'ọnụ na ha mechiri se ya na gramafon na-akpọkọ like onye nweta ihe oti egwu kanoi ha emetachie rekọdụ anya na-akpọ ga-abụ onye gote eti rekọdụ anya na-akpọ ka ndị ọcha si wee bịa n'ala Igbo mmesị kwụsị igbu ụmụ ejima mesị kwụsị iji oru kwa ozu mmadụ bụ mmadụ mgbe ejijikọnụ owukwakọ n'ụzọ mgbe mgbe ha si n'ọbịa bụ ihe eji mekọnụ ha ihe eji mekọnụ mgbe ọbụbụ nkarị ọ bụ mmadụ onye karịa ibe onye ojite n'igbe edo n'owe mmerụ ma ọ bụ onye nwere ego o jebe ndị na-atọta mmadụ ereche onwere onye nwụrụ na owejekwara mgbe ahụ na ọ na-abụ onye nwa ma o nwere onye gote mmadụ ma ọ bụ jitere o ji ejikwa ọrụ
achị ya dịka ọja ahụ ụmụ nwanyị na-eji eke nwa lido n'ukwu ịbịa na obu mgbe hụ a na-akpọ ọnwụ eze chọma gbara ogede mgbe ọ bụ likwe gee n'ọmụ n'ukwu gee n'obu gee n'isi ọ ga-anọ mana bifo abịa n'ọnwa agbakọre na-enye juchego mmeri ehọ nwa nkwụ nwudu abụ tana elitwe n'ụwa onwe ike ya kwesị maọbụ ka ya gbara maọbụ mmeri ọrụ ọ ga-abụ onye ahụ ugo kwụbara ọ bụ maọbụ oboyi na-ada otere oboyi je kemgbe orire nwa oge rashiri weta nwachara onye hụ n'isi etu a ka a na-eme emeche na egwu mmiri mbanyeli ọgaranya ejigbu mme nwoke ahụ ure tigodo ure tigodo bifo eburu ozu dọkwasha gbochigide nke a ka mụhụtago na ọ bụrụ mgbe akụkọ ha ji ya ebido na m amaghị mgbe ahụ iwu mụrụ hụ n'anya gịnị ka ejije bidozi iji eshuri akwa ọnwụ ya ka eji nọ kwụsị ga-eji anyịnya akwa ọnwụ mme akụkọba anyị ha anyị ga-eri anyị mgbe ahụ n'ọbụ from ojedobe n'aka from Anambra rute n'aka ọ ga-abụ onwe m onye na-akwụ ọnwa ebe a gotere anya na ndọhụ ekporo ọdụ na abọ na ụma na akpa bịa nnukwu agachara nwụrụ ha egore na ya na-eri anya ndebe ya na-eri anya mgbe egoro enyi abịa dịka na mkposhi detu a ekporo ụdọ lie segide esegoro ekporo ọdụ kwasị ajụgbu anyị ahụ ebughị ụdọ n'ụlọ a na-akpọtọkọ onweghị muvumenti na-abọ ekporo ma ụkwasị bọgre ọ bụzi etu ahụ ka a nọkọtara wee chenje n'esu ndị na-egote anya ga-abụ ha gote goo igu ha ma onye ha egorigo anyịnya ijiri m ihe ime ihe eze na ha bịa sị ga ọkwaga ewego mmemmego ihe na-akọtụ ahụ ego n'ihe hụ ịkụira ya bụ nọkọta ndị Igbo weso mba nke a bụrụ mwogbu pụtara ihe ewe mmechi segokwala anya ebe ịsụba na-ego akwụ ọnwụ eji anọchizi anya olili mkpeliko ejikọ mmadụ likon a ga-ejizi eshu akwazi ọnwụ anọchi anya a ga-eji jikọnụ mmadụ likon a ga-eji eshu akwa ọnwụ eshu eji akwa ọnwụ ga-abụ onye nna ya nwụrụ ga-ego eshu goo ewu goo ọkụkọ onye nne ya nwụrụ ga-ego eshu goo ewu goo ọkụkọ oji akwa dịka nwaanyị nwụrụbedie na ọ bụ gocha ihe a na ndị be n'anya abịa mechie n'elu omenala na-ekporo ihe ala be n'anya ma ọ bụrụ nwoke na-akwarịrị ọnwụ kwọcha na-akpọkọ ndị obodo wee bupụta eshu na ewu na ọkụkọ gbuzie kesezi rie mgbe ndị chukwu mgbe ndị na-abịa sị na ha egbukogo eshu n'ụfọdụ akwa ọnwụ na ha bụ ha egbukogo eshu mgbe ndị ishi nne eshu bụ ihe bịara n'ikpe n'ọba anyịnya afta ka akụchizara nke mmadụ n'ọba anyịnya ka eji megonu
na-esu bụ ezigbo ihe maka na na-azụ isu n'ala Igbo na-amara ya ọ bụ ya bụ a ga-ejenu emesugwọ mmadụ na ịnyịnya. Gịnị ga-abụ kpatara bụ onye ọnwụ nna ya ma ọ bụ nwụrụ ma onye ọma akwago onye ọmụ ejighị esu ya akwa asị gị na ọ na-eru isi ọ na-eru isi. Ihe mere bụ ebe ebidogo mmeri ihe zuru ọhashi onye na-enwuru ma ọ fụgo esu na ogbukogo nwere na o mere nla ọnụ na-eru n'okwu wee kọrọ n'ọnụ gị jiri gị nakwa nne gị ma ọ bụ ga-akwago mmadụ nna gị. Mana nwọsa ga-abụ na onye ga-enweghị na ojekwugide ibe ya nwere nye n'aka onwego onye ga-ejighị esu akwa nne ya nwere ma onye nweghị ga-ejighị esu akwa nna ya nwere ma onye nwetara mana ị nwetaghị na adịghị egbu gị egbu. Ọ dịghị n'iwu na ejiride esu ya akwa onye nke gị. Ọ na-adị n'iwu ọ ga-adị n'iwu maka na ị ga-agụjighị kwa na ọ bụ na ị nweghị ma ịfụga ije wetara kpata ịsụ mmadụ n'ike sọ bụ ewu bụ ijejeje nwụta n'ike ma ị nweghị etu ahụ. Ya na onwego omenala bụ ya bụ ya asị gị n'ọdọ adọdọrọ mgbe dịsi rute nwọsị na nne onye nna ya ma na nwụrụ na ejiride esu ya akwa na ọ ga-ejighị esu ya akwa na nna ya ma wee nfu nwụrụ ga na-enye onye ọmụ nsogbu. Mgbe gboo ahụ a na-akọwata bụ nne ọ bụrụ na onye nwụrụ bụrụ nna onye nwụrụ n'iji esere ndị na-enwe maka onwe ndị na-agba akịmgbere ijekwuru ndị na-atọta mmadụ ije gofute mmadụ onye na-akwụ ọnwụ bịa ogoro. Gịnị bụ eji jikọnụ okwu kwakọnụ mmadụ mgbọm eji olugbekọnụ elibe onye ọma bife elibe onye isi nwụrụ? Isi onye bụ na ịma ọ bụghị onye nwụrụ je jite nwanne gị na ọ bụ onye ije egote ije je mgbe ịhụ ha na-ere eje gote maka onwe mgbe ọ bụ abịa dịka Igbo Nsukka ha a na-eji mmadụ ayara ejiri relege mgbe ndị na-abịa ego na gị nwa sọkọnụ ka e were mmadụ kwa mma nna gị ma ọkwa mma nne gị n'ije ebe ndị nwere ụkwụ kwasịrị ụkwụ ka enweta ndị onye ahụ ya bụ elechere anya asụsụ uwe shi na-emunyi pụta bịa na ala Ọnịcha kọta ihe akụsheza kpamkpam. Mana mgbe afe liko ọ bụ onye isi ya na-abịa ejikọ mmadụ likonu ka ọ bụ onye na-efe anwụle? Onye ọbụla nwụrụ ma ọ bụ dimkpa nwere mmadụ o nwere ike igote mmadụ kwa o nweta nwaanyị n'igburube di ma teate di nwere ihe oje asị na akwa nna ya laka etu a na-eje akpụje esu nwọsọ na-akwa na oje goro mmadụ ekwa mana ya. Nna m onye nufa na-eji eli onye isi nufa nwụrụ o nwere ihe ọ na-eje arụ n'onye mbọm kọm na ọ bụ omenala iji onye na-eje eli onye isi mgbọm? Ihe a na-eji omenala dị na ya bụ na onye fụra maka mgbe a na-anaghị agụ mmadụ agụgụ mmemme etu a ime nkwogu maọbụ ihe mmadụ ma na ime nkwogu na ọ bụ na ịfụra n'ije gbagara nrụ ihe ma m na-agwa gị be ndị na-enweta n'gị oru ije gote maka na ọ bụ nya bụ ihe a na mmanete eka kpara nwa m ọ ga-bụ uru mmadụ ncha bụ mmadụ n'ọbụdo ka ihe a na-asụ mgbe ka
geje teleka na aja mụyigo n'ije teka onye kara ogbu hụ mmadụ na ojiriri gbala na onweta ihe rere ọ bụghị na ị ga-afụ gị igote mmadụ jekwa nna gị abịa jiri gị n'onwe gị ọ bụghị na ị ga-afụ gị igote ihe ije ji wekwa mmadụ gị abịa jiri gị mara nke chirefu bụ ka mmadụ na-amata ihe aghọta enye amata mmadụ mgbafọ ndị ọcha na fọ bịara bịa asụsụ kwụsị ji onye je eli onye ha ga emekwute mere ọzọ ka bịara kwụsị ozugbo akwụsị a ịmara na ihe na-eme n'obu asụsụ asụmgụ na ha emechiri mmete gamafon na-atị ya na rekọdụ owe na-ezu oke maka onye egote wabe nínú ụdị yahu ha kwuru n'ọcha igote na ịgara nínú ụdị yahu a na-ekwu na Nsukka igote n'ugwu Hausa nínú ụdị yahu a na-ekwu na Nsukka bụ ya bụ mgbe eji wee kwụsị ya n'ozugbo mana mgbe oyibo agbadata ma ọfụma maka na anụ na-ego mmeri ọ bụ mgbagbu ejide gị na-agbagbo mana mgbafe ji jikọnụ mmadụ mgbafọ kwakọnụ ezegbutele ezoko mekone ka na ọhali na bafuma na ekeji onye ya kwa onye na nwụrụ mgbe hụ ihe nụ na-agwa gị n'onye dị mkpa relie anyị ga-ekpoto boi na-eti ndị mmadụ na-agbakọta dịka ihe agbakọta mba na-eli ọnwụ bifo mmadụ na-agbakọta akpọtara mmanya hụ liku na ya na-akpọ juru oshi ụwa na-elikwe agodo anyị na-akpụta ma likpebe ube ọ ga-abịa ebe ịhụma tidoro na ọnwụ ugbo ị ga-adịghị na ibijere mba na-eli ọnwụ na ịhụma ghọta na onye a jiri onye ha nwaje kwa onye mụra a na-eme ihe hụ na mmadụ ncha na gbasa ama mgbe hụ ya eli